the first letter of the Igbo alphabet. A, aka, a, aka, aka, hand, aka, hand. Enwere m aka abụọ. I have two hands. Agbịdị, agbịdị, agbịdị alphabet. Amụtala m agbịdị Igbo. I have learned the Igbo alphabet. Amụtala m agbịdị Igbo. I have learned the Igbo alphabet. Aka, agbịdị. Come back for more letters and the phrases we'll make out of them. Thank you for watching.